Ụmụ ọdịnala Igbo ekene m ụnụ. Aka m bụkwa onye nke gị Ugochi tubelu na oraifite. A sị na tata chi tata bụ eke ya eketara anyị ihe ọma. Anyị gboo n'ihu anyị ga-ebute mma, anyị gboo n'azụ anyị ga-ebute mma, anyị gboo n'aka nri anyị ebute mma, anyị gboo n'aka ịba anyị ebute mma. Anyị si m onye chụba anyị ya daa ise. Ihe mbịa ka mbịa kọwa tata bụ ihe gbasara reincarnation. Mana mgbe na-asị ka mbụ ụzọ chie warning maka ndị mmadụ, beware of some greedy people, ndị na-achọ ka eduhie ndị mmadụ ụzọ maka ihi ego. But let me sound note of warning. Ị bụrụ onye na-achọ ka ị na-eri ndị mmadụ ego, chetakwana ị na-azụ ụkwụ n'ala. Ụfọdụ ndị mmadụ ga-aga na-akụziri ndị mmadụ na-agha enwere chi mmadụ dị iche, chi onye ụwa mmadụ dị iche. But the secret behind, the motive behind ihe a na-akụziri gị bụ ka e wee sị gị na ị ga-efidi chi gị, na ị ga-efidi chi onye ụwa gị, ka e wee narụ gị ego ụzọ na-abụ. Shine your eyes. Ekwuona m ya mbụ na onye ọdịnala Igbo, anyị kpọtụcha chi gị, you can do 70% of your work without assistance of dibia or Eze-Ana. Akwụkwọ Joel 4:6 na my people na-ana n'iyi because of their ignorance. Don't allow greedy people to take away your money. Ihe nchọ ka nkọwa tata bụ reincarnation. Ka ịghọta ihe bụ reincarnation, ka ịghọta how it works. Gịnị bụ chi? Chi gị bụ the closest being assigned, as in to you, that is the closest being assigned to you to guide you. Look about ya, guardian angel is the closest being. Then, if you're on earth, you are assigned to have a guide. After your reincarnation, upon a mature of man, be worthy to be in the midst of Onye, Ibro and Onye. The earthly life, every human spirit will assign how long time ọ ga-ebi n'ụwa wee nwee ike perfect onwe ya, ka ọ ga-abụ ọbụ na obi ndụ tosịrịnụ wee kpọọ ụzọ n'otu ndị ichie. Otu ndị ichie is higher in the spiritual realm than angel. Etu ndị ichie bụ sense. Onye ọbụla so ego n'otu ndị ichie can never reincarnate again because ọ dịgo okay n'oje n'otu ndị decision makers. Mana onye ụwa gị ewu guardian angel. Remember, onye ụwa gị is not among the ndị ichie yet. Mana ọ perfect isi onwe ya, ọ kwụsị reincarnating, ọ soje n'otu ndị ichie. Ị ghọtara ya? Now, chi onye ụwa gị ewu onye bụ guardian angel na-guide gị, na closest being to you. Onye ga na-eburu ahịhịa gị, na-asụ ude wee na-epresent ya. Mana what happened? No single soul will live his earth life once. You know, they gave you 100 years, be other not 20 years, be other not 80 years, not 120. Till he exhausts what the time allocated to you by nature. Upon that he exhausts that time allocated to you, and you remain unclean. Then you will face total disintegration, total annihilation. In fact, your name will be expelled for the book of life. You hope that you no longer exist in creation. Onye ka ndị ụka Bible sị na onye a na-aga-eme onye a name ya expelled for the book of life. Ụfọdụ sị na onye a ga-efesi ọnwụ ebighị ebi. Ụfọdụ akpọ ya hellfire. Mana ọdịnala Igbo, na ọ bụrụ na ị exhaust ya time given to you to be perfect, ka iwe nwee ike so n'otu ndị ichie, you will be demoted or banished totally in existence, or some of them will be demoted into maybe animal or traits. So your primary attention is not to reincarnate and keep on reincarnating. If you reincarnate well now and live a good life, you'll be able to belong to the Indian. Then don't allow anybody to extort your money by telling you to feed the chi and feed the Indian. You got that, yeah? Now,
ihe na-achịkwa gbasara reincarnation, why ndị mmadụ ga-eji ghara ịma who they are in the previous earth life. Example, you are a professor. Amamihe nke ụwa niile ịma ahụ na brain gị ka ọ dị, and that your brain belong to your body, the clock. And when somebody pass on, what really happened is that the spirit, which is the core man, left the body. As no onye pass on. Mgbe e nyere onye ahụ n'ana, the brain ebe amamihe anọ ga-eso wee decay. Now, if the spirit bechigazie azụ, onwe maturity, the only thing that will benefit the spirit is the spiritual maturity onye anwa mere acquire mgbe ọ na-ebi n'ụwa, the experiences. That spiritual maturity ahụ ihe ọ ga-agba na that spirit ahụ reincarnate in another body. O nwere ike o nwezie amamihe or spiritual power karịa ibie. Onye bata na nwere ike ịfụ people of the same age, let's say 30 years, mana ha kwuo okwu ifu na onwere onye nwere amamihe karịa ibie, onwere onye nwere spiritual power karịa ibie. Ihe na-aka ọsọ nke ahụ because of how many years and the experience and how many times of reincarnation each and every one of them mere. Onye bata na age nwere ike ibu ofu, mana amamihe na nghọta abụrụ ofu. Ịghọtara ya? Nke a bụ ofu. Then nke bụ abụ na ihe bata na onye ahụ ama ebe ihe ọ bụ na o nwere ike na ahụ ya ahụ, unless few individuals bụ ndị enyere knowledge nwere ike inweta fenti of who they are in the previous earth life, of individual ka enye this privilege. So ọ bụrụ na ibicha ndụ gị, onye batara na ihe gosi na ihe wuri real man is the spirit. Onye batara onwe ha na-akpọ iyi ụwa. Onwe onye ga-anọ n'ụwa nke mbụ wee na-alọngụ na-advance towards the passiveness, passive radiation, longing, passive longing. The only day to anwa na dancing to a tone of ịbụ nwaanyị. Onwe ka ọ nwụrụ nwoke ka ọ bụ na previous earth life. O wee na-asị na ihe ụwa ọzọ ya mere ya ga-abụ nwaanyị. Onye bata na onye ahụ nwere ike bata na nwere nke ihe ịfụ onye obu nwoke n'ụwa mbụ ọnụ ụwa ọzọ ọ bụrụ nwaanyị. That is onwe ụdị ahụ nwaanyị. Mana the inner souls, real souls ya bụ nwoke. Onye bata na ụfọdụ maka akwụkwọ na na-agbara ndị mmadụ afọ onye ụwa. Ọ nwere nwaanyị nwoke ya ahụ ịfụ agbara ya afọ onye ụwa, mana ụlọ onye nọ n'ụwa bụ nwaanyị. Mana abịa na representative ọ nwoke. Ihe ụwa mmadụ na ọchịchị obi mmadụ bụ ihe na-eme onye abịawazi ụwa ọzọ o take on woman blood. Onwe oyi nwaanyị, mana na mmụọ na n'ime bụ mmụọ nwoke. So mana ịbata na onye ama amatazi onye ọ bụ mbụ bụ na ụbụrụ ahụ o ji wee gụọ akwụkwọ ahụ wee bụrụ prọfesọ so na ndị dike. Mana amamihe na spiritual benefit o nweta from the previous earth life bụ ihe na-eme impress in the heart, in the soul, in the spirit. All that soul ahụ nkere reincarnate. Onye agbata na abezie na mmadụ, ndị mmadụ na-akpa agwa ifu onye nwere spiritual power karịa ibe, ifu onye ka dị more matured in reasoning. Previous earth life onye anwa so contribute why ọ dị onye agbata na why fụrụ onwe ndị nọ na kindergarten, nwe ndị nọ na primary, nwe ndị nọ na university, that is mahadum level, and understanding and spiritual power. Oge atụrụ achọ nka vidio atụ ogologo too much. Onwe ihe ghọtara na ihe nkụziri na ihe gbasara reincarnation. Akụzigo so many things. Part 2 nke a na-akụzi nọ reincarnation part 4. Onwe ihe ghọtara ma ya, here have my message, my WhatsApp number. Send them message ka nkọwalụ gị. Maka ndị enwere ike inweta nwunye no my WhatsApp number. My WhatsApp number bụ 0805 78 37672. Ugochi tubelu oraifite. Nwekwara ike iji that name wee sụọ m na Facebook. Na Facebook and me post na that's my Facebook name, and me post videos of my daily teachings on ordinary Igbo makano. Dalono. You can share the video, like it and share it among your friends. Dalono.